Professor, Governor Anambra State. Is an airbound to go to the below gate. I don't have medium milliswanemian. I don't make you all your Buddha in the wheat. No, no, 1 year milling, bokite. Man, can't you get someone among the located? Or you could take material. Then in my room, we are now low. Nobody a video. Is you want can me? Where malo, not a locate. I cast it all over on Facebook. I feel cost if I. Ndibia Anambra, una abuse all of Libya. You guys have abused native doctor work. You guys have abused spiritual work. You guys have abused all of Libya. You look at marriages now, all of Libya. It's not an elo. You buy a camera. You buy a. And I buy a. Ebu do you recognize or more about Chima and Temple? What are you on Tanina? Because none of you recognize me. Uncle Danka Kamake, I go along bam. Name is up at Army, bam. Nankam even when I bear from Catan the Young, putting him respect. My name and home come Malifin. Obuna, if no, Obuna, Conucha, Mandi Dibia. Nine na social media la wosi olo ofuma teto la onye nwuche ị ga-abịa ka nye blessing ewe mi ka na agwo ogwo ogwo ka m nwe ife niile o mana ine ipe kwa homage to onye izizi a bubuta ọlụ na social media none of you zero unu na ama aka onwere onye nye m nsọpụrụ onwere onye regard m anyị ekulusi unu n'elu mụ na mmadụ na-eme competition na-apụta m social media by his grace na akọ na uche ka m ji nọkọta gbanye kamera apụta social media mgbe tinye ọlụ na Facebook everybody apụta ị gasị na ọ bụ Facebook na-eme iji enweta ego ọ bụrụ na ọgwụ awele ego na ndị n'obodo oyibo na-afọ ọrụ a na-alụ na Facebook na-achatị na-edeli ọgaji ike apụta ọgba dibịa nke aka kamera ya bụ ọsọ ya ma bụ onye ọsọ afịa ọmụkwụ maka ọ bụrụ dibịa ya ga otu gị ma ọkụpeshọn ya ọkụpeshọn ya bụ na ọ bụ na ọgba mmadụ kamera alụsị ọrụ achọọla ya ife n'ime unu ncha niile owugo onye recognize chi maara ntempụ isi dịka na ọgaji ike na-agba kamera kwa ya bụ onye isi gbaba kamera gbaba ndị mmadụ kamera na-eme ndị dibịa interview bifo okongwu dibịa pụta join ya. Yes, it's when people are coming up. Do you recognize me? One of you, or recognize them. Now in your law, now I move motion in the house. So no am twada. Wow. Na kanza call and care agent and I would tell them tenant no. I'm Palegum, no Michael. Alazoka. Dear. Ị ga-amala ego na ọ ga-adị mma ire ntị ya ụlọ ịgwa m mbakwata bụ mbụ I read that price before I read it don't try it o mba o ife kpọkịta ka ire jambụ no because I'm live video nke na akpa nke ga-adị mma get back to me so when I'm more than go to more of a landlord. I'm a estate management. One can rent. Each one is that bomb, each one and Asaba. And literally they get a genuine land. I'm okay for an account on Facebook. Estate as one. Land as one. I'm going to be a little I will how much to for year by in future. So, we bien. Blow all on Facebook. None of you recommend them.
go off say oh God chi ma temple na maso nginye me ego. Don't give me money, but remember that I am the author. But all on Facebook. If you no na eme bu ko no to unu ga-esi megire menyu am ka oku. iPhone na achom kono menyu am ka oku. Mu enekwa anya na apụta go chele solum. Mia. Michael. Did I get you off my live video? Mia. Ulbon jam messes. Weba ndolo. A PM supervising councillor. A PM councillors. Wefa kaneno. Wesi chukwu okike abịama. Daalụ nne. Ebe na ekworo. Oga, open the security I motor block wire. Akuzi me mboto akpopu ofuma. Kpopu. Na no mbaso bi kpochi akpochi o. Open am o. Ya motor anu go oku. Kpopu akpopu ko di open. Wori ta motor atukwasi ana akọ. Akpochi na no ana manga. Open fe nwa aramato onwe mbe. Nge na akpochi onwe. Kpopu open. So webulia. So if you get that illiterate on the money misrule, ndị ala. Una get move motion. I come you respect na mbunyu no brain. I just move motion na House of Assembly. Down go to House of Assembly govern. That na nke go trespassing. Arab go ina kategwa to name operation. Ko get me appendix operation mo hanya. All because no one go the mindset no kid and they used to pass them mother here. No do no 1 million will team video na ebe okolo kid no. Bagaba. Okay, tai. Pass mmadụ. Placenta. Igbo center. Amu center. Akwa Okuko. Nge na you. No mubuchi ma temple. Now you cast the oki to work. Because now when I be lost real life. Mike akpọpụrụ gate akpọpụrụ no. Akpọchi na gate na no dị n'ime. Adịma like ya. Kpọpụrụ m gate ya no. Nga akpọkwa gate ya okwu. Open the gate. Will it tell you to was now? I don't like money, but you don't know the money, but you don't even there. Open and where? Open even when you go for my tire blocks young. No, I will go Zoike. And then I can not for so more. I watch I want not to go in West Court. Clear conscious first accusation. I will do you. So, we're kita anu afugo na ego the defend their name. Government hope the Ghana and the one kidnapping rate I go too much. Ile pass mmadụ I go too much. That is why oge mbadi nju o ji tie ndị bakasi onye nwete bepu ya isi eji gbuo dị na nnọkọ. Okwu ka na-ekwu. Yes. Oge mbadi nju use bakasi all matter. N'oge regime ya. Peter Obi emekwa nke ome. Agbasa ebe niile. Kita anụma crime kali a na-elezi pass mmadụ so ebulu gị ya tụkwasị ndị oke ite n'isi ọ bụrụ na mmadụ ife na-emene nwata nwaanyị ji fụ boyfriend ebepụ ya isi ma belie ala eji agwọdo gịnị ọ bụ na ụlọ ma defend nwe onwe because no illiterate ju dibịa so many of you ejere akwụkwọ ọ bụ na ụlọ ji akwụkwọ m ga-amụfa na ụlọ enwe ndị onye isi ụlọ recognize go mwa ọ bụ na recognize ma as Chimaren as mpu no more mpu also why you blew 300 billion na maybe your papa for social media now for you mgbe agba na social media agba ya nwụrụ mgbali akpala na social media akpali ya nwụrụ set come up gbam camera gbam ori camera agbado moto anu post na bụ fake yes o me ma akada kpụtọ ụfọdụ n'ime fatuna na alụsị na-efe chego mazụ ndị ala chefuo na chukwu nwe nke o ji bụrụ chukwu abụna mmụọ oge mmụọ bido ọrụ a ka ngwu na eziokwu ndị na-amara m edina sigo m ọrụ dibia almost 7 times kụwasị arụsị watch shrine m niile ya afụ na mmebe change shrine everything dị na nsụsị ya ọ one lady onye ọ ga-adịle mma ọ bụ onye Nnewi chukwu ya agọzie gbamani n'ọnụ oge okwu mbịa na-aza aza ọsị m ọfịa fụrụ Chimaren jebi chukwu ife niile eme oge mba politiks mbe dị na nsọ ọrụ atụ na mmadụ ka mfete politiks m mali chukwu ga na-agwa ya
oge akpọ m meeting hapụ ndị mmadụ jube m jebe meeting politics mma nwe time ine ndị mmụọ anya ụkwụ m aza onwe ya ma ife niile nlo na kidney lo na ife niile n'oge mezizi ka m bịa mebezi ife alụsị agwa ọzọ gbugharịbakwa mmụọ ife na-agbadakwa normalize ya nwe gwa alụsị ya biko na mma na-emekwa ife social life m mana ya biko na ọnwa nna bụ nwa ka mgbe obere nwa mmụnwa anyị cheba final ayọ nyọ alụsị ije na ife m pụta Facebook n'aka m na-ekwu okwu ịdata ego ọga ife enwego m brand abọ nga name akaụntụ abụ akaụntụ ọfụ enwego m brand enwego m name so afa ka anyị na-eprotect zabọ ọzọ okwu ego ka a na-ekwu maka na mmụọ adị anwụrụ ego dị anyị wee ebe ego ga-adịkwa ya wee na ego ụwa akụkọ na awa name na nwude protect anyị ma onye drag ebe anyị ka ome anyị fọdụ anyị chọbakwa ka anyị gbuo ya life na to God made me and yọbụrụ traditional nwoke dị ịtụrụ ya ka ịdrag m ka bring it down ntụba ka m gbuo oyi nwere picture na-akụ yi ntụ life ka m na-agwa yi ntụba yi chụba mkpụrụ obi yi na-abụ ya ọnụ na ị ga-adị uncomfortable because ịdị comfortable ị ga-enweta anyị mana ịdị uncomfortable ịma nweta anyị m na ọ bụrụ ya ehe ntinyere ya izu ya na-achị nkụ akpa asịsa ehe nga katabere grand mejebere grand katabere na nje ụta akwa onye ala were na-agwọ ọgwụ n'isi abụgo nna mara m agwọ nkọta ndị dibịa mara agwọ nyefe ego enwe m ego inyefa fa na-esuja anyị esugide esu n'anya mmụọ one day ga na-ayịrị atụ egburu nwoke afọ egbu atụ ife eme nji mevi ya bụ maka ndị dibịa Anambra steeti and ịmago kịta achụ unu n'ebe a kata mkpọtakwa na Asaba constitute ịtụrụ anyị ya mụ abụ one of the patron and one of the executive in traditional board so ebe a mee ndị nsobe akpata ya aka n'ebe 6 years be mpe mmụọ ga-enye ka mpe skutu oyi tụọ ya ezigbo nga odo ya anya eyelekwa ala bịa Asaba bịa buyaleba nnọọ ọgwụ mmadụ abịa na-anwụ ya na ha n'obodo Asaba achọpụtasị anya imi na ana na aka kata afọ pasị mmadụ ma afọ isi mmadụ na ụzọ anyị eteresịta ya ọ bụrụ na ị na-agwọ ọgwụ ọjọọ ibulukwa stupidity ya dị na Anambra bịa na Asaba nke a bụ warning nga ihe eje ebe a nọ bụ mụ mekicha wụta ọka ịma ọka a agụgide mkpụrụ ofu ukwu ọka agụgide ọ agụta 300 n'ime ya ije nga 300 ịmanụ nwe dibịa je akwụkwọ ịmanụ nwe dibịa gị pesikutu nwe ka ịgbada isi ya epe mpe because nụ na ama ụma so many of you ma na onwere ka isi mmadụ onwere ka mkpụrụ obi mmadụ mee inwe ego mana stupidity and wickedness onye mbezina site onye ego ije gbuo onye a na oge je gbuo mmadụ ịnwere onye ahụ nke feel ọ dị difficult ka ọ site gị ka isi gba wetakwa ego ọzọ onye ahụ nke werizi iwela mmanya ha ya bụrụ mmadụ egbuo mmadụ onwe ebe m tata one guy came to my house today ọ sị na ọchị ịgwọ ọgwụ ego ntị ya ọ na ka na-abịakwa efe nne nne m ụnụ ka na-abịakwa mgba nkịtị nna ya na mgbakwa this boy kamera ka ọ bụrụ ọfịakwa ụgwa m na-abụ onye ka o meso mepe adabazi ibe m now for the if I got man has you go use camera for my face tell people start come do something mana fa gwọtara na mmụọ na-eme ya na-eme ụwa na-amụta doworo dibịa bụ mega emegide ka ị bụrụ ọgaranya na ọ bụrụ ọrụ aka gị aka ọrụ ị ga-eme nwe ego ị nwere aka ọrụ ịma nwa ego you must have something doing ọ ife niile a na-agwa na-ele ka bụ mmasị na ọgwụ niile ngwa na-ele abụ nchukwu mmadụ na-eje ụlọ ọgwụ ya gide arụ nwụọ ihe egbu dọkịta ọchị isi na nke ịgwa ya ele ọ daba ọ bụrụ ọgwụ niile agwa na-ele dibịa na-agwọrọ ihe ọgwụ ego nwe ego nne na akaụntụ ya ifere ebe m nọ na efere na online house ọsọmụsị nọ na mansion ọ bụrụkwa na enwere mansion mana arụsị tie m n'ebe ọ nwere ya bụ nya sweet n'ọnụ ọsị nọ m onugbu ka mma mana e nwere choice we find ourselves in this life in this way and choice so biko nụ Anambra gọọmenti daalụ shinne ọ na-eba ndụ dibịa ime nke ọzọ mana biko ka gbakwa arụkwa onye ma nne ga-aba moto bụrụ alụsị cross river Niger bịa na Asaba ka constitute nwetakwu ya 6 years ikwu pempe mma ama 27 years ọ ya na ebe a pụọ aja amụ white onye ma nne mara bandịrị ahụ akroskwa na bandịrị ebe a bụ constitute I'm telling you the truth maka anyị nwa afọ ozu mmadụ na Asaba 3 times anyị si emi naanị tie awa satellite ma CCTV anyị chọpụta ebe ị nọ
ma nge ma alụsị mbulu alụsị nkedo ya n'ukwu tụ ya na mmiri ma nge ma alụsị anyị nwere Vanity n'ebe ahụ. So everybody need ịmalụ wing ya ịma na ị na-agwọ ajọ ọgwụ anwakwa na anwa cross wire Vanity tinye na-abịa Asaba nke bụ strict warning from Chimaren Temple. Ịchọwa anamokwu bepata bandịrị aka ebe mebiela anyị ihu ọlụ ebe a anyị ga-eme kichọ na anyị gbunye ya anya ịma nna ana enwe nwa escape anyị alụkwa ọrụ. In fact onwe fedị na Asaba na onye ma na-emefe ọjọọ adị ana ka m gwa unu the secret tat. Asaba bụ a very peaceful land. Ị na-eme ife ọjọọ man last. Yes, so ka ị bụrụ n'uche biko mee nụ sure na vidiyo anụ maka viral maka ndị na-akwadebe ịgbata Asaba. Chikwa Chimaren Temple nọkwa na Asaba. Ebu na recognize or mono bụ dibia on social media. You must recognize me. Don't keep me moto. You recognize them. Come pine na my bụ dibia. You pine na my na Facebook. Come what you na Facebook. Ni una respect for me. Ibata nobody want respect. If you go up ni go nobody for na neze mod nobody abobela nwa. Ije bielia go bless ya yi. I'm not going to my investment about my children. If I'm private jet, my private jet of my children. Nothing. Even about nurse. You don't go Igbo. You don't know nurse. That is not. In Igbo, you are a criminal for Chimaren Temple na October 1 day anarom akam I dey adem alozo ya ana coordinate zero olum to English level da akwụkwọ ejo ịma major school ịma major school ọ na-etinye law na ndị dibịa nwa na-agwọzi Okite na Anambra ọ na-aka mma na chamber 1 day nkwa kpomkpom gwara na ebe ndị nweta bụrụ dibịa get here dread na asa isi asa 7 years imprisonment. Inwe dread you very neat. He says ya bụrụ nke bịa bụrụ dibịa ibulu eze ọlụ bụ na-akpa ya ala ino n'ukwu eze ọ dị mmanụ ma ịma nwe na-asa eze ndị na-asa eze rụ n'ọgwụ ijebe asa ya eze ịma anyị treated dread ya ịma mma iyele ezigbo akwa furnish onwe you look very neat ịmara na ọ dị asị nke lọba dibịa yelere adị iji gbuo efi wele na-aka ya na-agbagharị ụwa niile ka atụbara ya egwu ụla ka m ga-eji mụhapụ ya anya. In fact nwere nke kịta abụrụ ka njesi akwụkwọ ka m pụta nwa ma kwụsị akwụkwọ apụta mmeju unu mee experiment ọgwụ ọgwụ onwe ya nri agwọ ọgwụ ka agụsịa onye ahụ kwa na cross-side Vanity at na-abịa ebe agwọ ọgwụ na Asaba ebe ebe ka igbuela anyị mmadụ debela anyị maọbụ belala mmadụ debe n'ụzọ ebe mebikwara anyị butekwara anyị mmadụ ijekwa anyị lọ ebe kpọba dibia na house bụ debela anyị akwụkwọ native doctor. I pay my task nwa try ya chọpụta anyị ga-apịawa ya ike jụrụ cross mmiri ebe isi gbewaa ya anya alụsị ya ụwa fence ọsụ ụna kastigodi ọlụ ọgbafe akụzikwu unu na-eme Okite nwunye ite Okite sista ite broda ite akasịsị efe niile kasịsị ihu ọlụ mpako akarịa unu ọ nwere onye na-enye ibia nri ka ịma nke mara nke ọzọ dibịa na-agwa otere ka ebile gbara gọvanọ ọ kaligo o nwere onye na-eblem my network is very poor, very poor. I don't know what to do. Video akwụsị mma ọzọ video akwụsịkwa na njọba network mmekwa ọzọ so biko no very careful. And you young girls, before you go out, tell your girlfriend who you are going out with. Ochi Igbo ka malebe si Igbo interest enwe efugo nke egbu mmadụ na Abuja nke ọ na-eme ka onye ala ọkwa asị jidekwa onye ọfụma gọọmenti onye gbuo mmadụ si jide ọfụma ụmụ pusu ịnọdị nnọọ na nyeche ka ihe esi nwụrụ mmadụ ibe ka igbuo anaghị atụ ụnụ ncha ụrọ ya arụ ya efu naanị Igbo ka ndị Igbo na-agbaghala yala onwenyekwa travels onwenyekwa bezi be nne anyị Igbo bụ n'oge mbụ by Christmas period a na-etisi mmanwụ ndị mmadụ na-eje enwe fọn ije Ọnịcha ije Amị Barak jee Obosi jee Mkpọ jee Ogidi all those places before na-enwe anwụle
You cannot travel anywhere. You cannot travel anyhow. Travel anyhow, you're on your own risk. You will not name experiment. Mother Chukukeke. Governor Bakasi. Go and bring Bakasi. Then no matter what a man. Bakasi. Anambra said need the Bakasi. Njoko sa since one affording a problem. Was a cosa I chose. See what the Bakasi potan. Governor Sonu de Woli Bakasi bien. Governor Sonu de Woli Bakasi. Go and employ Bakasi. Ndị na-ebu mbekunoonu na-akpụ mma. Ọ na-asị egbu oge a na pempe itube egwu ije ọncha na-atụ egwu. Ọ ife ga-eme. Onwere ekperimenti dị kwa soft hand. But the man need hard hand. Because onwere kwa na anwụ anwụ. Ma nke na-achọ igbu mmadụ ị ga-anwụ. Onwere kwa na-agba mzu. Everyone na-agba mme. Say employ ala anyị Bakasi. Si yote Bakasi na onweze egwu dịzị. Ị na-aga n'ụzọ egwu a na-atụ ya na Anambra. Mmadụ amarozi nke bụ nke ịmali nwụzi ego yi onwe ụbọchị post a na Facebook asị ma pụrụ delete ya a na-ezu ezu mba m ga-edelete ya tụrụ gbagbuo ya ebe meji delitere ya na m nweta fọma ọ dị njọ ka m post obituary ka m na-achọ na ọnwụ gị feme na be nna ụnụ n'ọbụrụ be anyị mma na-epostụrụ m success m nwere onye nji nke asị m gbọsọ ma nne nsị ka m gbuo mmadụ ibe ma na gbuo m ma achọ m okwu ntụwa ya alụsị gbuo ya naba alụsị kpa ya naba agwa m na ebe nne etinye ọnụ nwe okwu na-aga ma chọrọ m ikwu itinye ọnụ n'ime ya rinne akpa ịsa ga adịlị gị n'ezinụlọ ya abịa ka sị adị m bad akụ ma alụsị m ihe eji na nchagbu jee jụọ ajụjụ jụọ ndị mmadụ ihe eji na nchagbu alụsị ofe afọlago bụ epeka m ibu dị alụsị mana chukwu na ndị anama ana m edebe nsọ ụfọdụ unu fil na unu nwesị ego onwere onye ji ego CBN no dey make mouth onwere ego unu ji nke a mmacha ọ nke ịgụ agụ ka ịmala ịma nke onye ọzọ ọ gara highest money n'ụwa m na ịzụ nwa ya inwe investment ma nwa ya bụ investment your child anya ife niile imesi atlas echi na afia ahịfịa ebulubeghị ụmụ ya naanị iyi onye na-agwara onye ashawa ọgwụ ya mụ nwa ashawo ọ na agwara ndị yawu ọgwụ nwa m ga-alụ yawu o dogo m anya na mfụ nwa m ya ụmụ m ya alụkwu yawu ọ bụrụ alụ simple what goes around turns around mana mbọsọ nwanne m gwere pasị mmadụ sị ka m gwọ ọgwụ nwa m nwụrụ mma mkpara nkata ka mmegide mmadụ ibe m ma m bịa sị na ya nwee ka nje suo ya emi ka nwere ya ka ekenye m ego mme ya na gbuo m mmụ nnefe gbuo m asụrụ m ya gbuo ụmụ m ya gbuo m nwa ka m nwụrụ ka nnabe ijite ụwa m ka m na-eme ọfịa mfụlagụ na-eme ụgwụ ya ọga the highest investment bụ ịzụ nwa ya o n'obi chọchọchọ ịmụọ nwa ịzụ nwa ya ọfụma ife karị nna ama nkarị nwa zụọ nwa ya ọfụma ngwa na-ekiri m ọsọkwa iwe na-ekiri m make sure na inye nwa good foundation yes maka na ife karịa ya ama nkarị nwa ya bụ nwere moto nwa ya ego ya moto zụọ nwa ya ọfụma egwụkwara na onye ahụ wee ego ka ije gbuo onwe yi mmadụ na-ama mbọ ọgaranya ogbenye dị mbụ yes o ọ ife na-akọsọ crime anya ukwu Debeka go jeep m egori jeep mma afọ isi ya chukwat na anya jeep ịnya gbuo onwe n'anya jeep gbugwa ya ba tipa gbuo gị na jeep a na-apụ ala nkịta la mmanya tụlụlata ya anya ana lie yi ngị bụ nwa onye Igbo chọka ogbu nwa onye Igbo ibe yi kiwe gbara kalịkasị ya o ji mmadụ na ji onwe ya iji mmadụ na iji onwe ya ijide mmadụ ibe na onwe ka iji onye na-anụ ọgwa na-enweta nsị ịwụ arụ inwe taịm na-anụsọ ọgwụ inwere taịm ine onwe ya anya sacha eze dị nit chee eche ka esi mee investment ka esi plesi onwe kpọpụta n'ụwa onye nwa ife nwoke lụ ana anya medis ameda one day onye ma na-ekpuchi anya na rie nke a bụkwa past ndị nwa anago bụla ga na-ekpe n'ụwa n'ụwa ka anyị ka nka ka anyị fụ ụmụ anyị otu ọmụnwa makịta anụwa nwa m nwaanyị my beautiful daughter mmadụ adịghị na agụ nels ọgwụsị akịta nsend to UX ịpụta Facebook ịkpọ m papa nọọsụ nsị gị how are you yes o ịkpọ m papa nọọsụ chimadị ntem papa nọọsụ ọ ife nchi ime ụnụ mara go and train your children hapụ na chọọ jee zụọ nwa ya bụkwa ụfọdụ ndị bastard amụsị nwa ada azụ nwa fa ụmụ ohu
Ọganka m na amụ n'ụlọ ịmara nwa ka ọ bụ n'ọbala ya detịfa ya n'ọbala ka ọ bụ nwaanyị mụrụ ya nwa mgoro ya n'ilo dị loya nọ nke bụ onye ọ mụrụ nwa dị loya nyere ka zụọ nwa ya mana ọtụ n'ọnwa anya hapụ ya ka ọ taa afọ na ọ ma ọ novelation wee bụrụ igbo bịa iwela anya ya afọ ọ bụrụ rape you sweet me sweet you pikin enter na two of us get the pikin if you want to train na melon train na pikin who grow you go come back ọ bụrụ nwa nne ya atọ na mba ọ ife ụmụ nwaanyị na-eme na onye mmụọ nwa kpọrọ nwa mmadụ debe na be nna ya na-aza afa nwa ya na-aza afa ya nwa ya bụ bastard n'ebe ahụ ama mbụ nwa eze obodo nwoke mere nwoke abụrụ eze obodo nwa ụlọ ọba kama ya amụ nwa nye mpa ya ka nwa ya labụ n'eze obodo ị ka mmadụ nwere nwa nye mpi ya ka nwa abụrụ eze obodo na be nna ya maka na nwa na-adị mma bụrụ odogwu aka na abụ ama m ikwu nne unu na-eme ife mpịtọ unu bụ ụmụ Igbo mpịtọ anya ukwu ekwolo onye gaba n'ihu ekwolo amụsụ onye postu ụnụ na Facebook ọ dị unu ka unu sụọ isi n'ala postu a na ọ dị unu ka unu mba nna alụ dibe mma lụta ego ọga ọmụa bụ mmiri ọma tebụl wọta Michael butere mpịa wọta ka nkọsị wa ọka dịkwa ọ bụ na ntị abụ na ama ife ọmụa bụ mmiri ọma tebụl wọta ya maka mmiri ọma CEO nye m my pure water ofu ka m sampụlụ ndị Facebook maka m yes onye bịa ebe dị nọnsens m blọkụ a ana m emefe ndị ala ụmụ pusu ofe nakọta ana m emefe ndị ala na ebe ọ jụọ oyi maka mmiri ajụ oyi m ga-ewechikwa ya azụ imonia ba amarụ efere mmiri ọma enwere m onye m ga-enye ego mmiri m advat hapụ na advat maka fọm advat ọgwụ aba ọgwụ eme so m ga-adị very careful o nwere so many akaụntụ nọ na Facebook na-use my name warie ya ego isi na ọmụnwari ego chukwu akpọọ ya ọkụ ọ gaghị m adreesị ebe Asaba ị chọrọ mbịa na kansụl ebe m bụ kanselọ adị m eri ọkwụ na-enwere onu nke ọbụla na-eri mana eri m ebe ịgwọ ọgwụ ego m kwuo oyi nkwụta ya ọfụma ọfụma nga ema maka ebe ịgwọ ọgwụ ego ọkwa igbu ewu atụrụ ịchọ inwe ego ụtata ije chọta ọrụ ụtụrụ gbachikwa ya anya ebe ahụ ebe anyị sị ka igbuo mpanya na mmanya nnara ya ego rie ya maka na ibe igbu mpanya na mmanya nye ya ose nke nkwọsị ose 2 cup sị gị laa ya efe ndị mmọkwu ele ọsọ atagbuo ya ibu mpanya ụzọ ya nwụrụ na mmanya ya so ngwa anyị nọrọ nkwọ ya nsị maka anyị achọ m okwu ịchọ ka m kọmiti crime maka na iji ego ọ ga-mma m kọmiti crime because of your money kama ego ya egbuo oyi ọ bụrụ modele dibia ga-abịa bebasị nka mụ na eme kpakọ ka eme ife ọjọọ anyị tụọ anyị tụgbuo ezinụlọ ya ebe ahụ ọ bụrụ ya eme mbụrụ fake man ka mbụrụ fake man the life and direct ọ bụrụ ya ga-eme mbụrụ fake man ya bụrụ ndị nwego nke akwatago m moto gwọta anị free of charge ụmụ niile m nwere nke nwa anwụ onwere nwa m nwụne ọ asị dibia ka ụmụ ole ofe flago nwe ị ga-agụta nwa ụmụ ọnụ ị na-apụ ala mana ejekwa ezigbo skuul one of the best school na West Africa ka ụmụ m na-eje the best school dị na-ajụ maka Royal Mira ife na-ekwu na ịdọmikwa na Facebook the best na West Africa o so na the one of the best 3 or 2nd in the whole West Africa school word na London ọ na US school ụmụ m na-eje ọ bụ na ịma ụmụaka sụọ Igbo ebe a nụwa isi ya pempe nna sụrụ Igbo mmasị m that is not like that it's not nurse it's next nsị ọgịrịdị ha ụmụnko adịmamefe ndị ala nwanne if I do juju for you no work go your house go sleep I no go kill myself the ones who won't work then they can't give thanksgiving you dey hear me na so life be o because you carry bad thing for mind come you no carry good love come because if you carry good love make we relate you say you love Chima Aren Temple that good love Chima Aren Temple go help you because na love you carry come but if you carry bad mind come na bad mind you go take go your house your money go still go ntọọ so isi na ana and akpọrọ ya police
I did my house to find me come. Yes, sir. Not for you. Allah na apo yi. Ye be bungum. Ka wa sengi bia. Awariam. Obodo lo odi je be bozo. Ije no ogwu aloro, ije ogwu Igbo aloro, ije beze gene ma ije nwo. Yes, so. If you go hospital no cure, you don't go to no cure, you go die. Rest. Now to suffer yourself, to suffer your people. Life and direct. I get bully your money na apo ala. Okay, I'll keep myself for you. Check about why I'm not pretending. I will go more. So many of you never know. If I name on Facebook, it's a motto. And then my mother at Thanksgiving. Okay? I'm not do fake life. Any day when I come Facebook, can't do RNG. Make God take my life. I got time. You work when I work yesterday. I never even post myself. I'm not never walk so like I name with them. And then on an estate. I'm not never solar mobile. In cap solar mobile. I do 25,000. I can tell you who I told my echo. On a poor man own. When a big man own. Keep a man who can own. Among one in my room. Poor man solar. Rich man own. Then they are let no panel. It's your name when even on last year. I come now. You know? How much can you come here? Man, I was supposed to move over for go to Kulu. For a man can use the solar one day. I can't go to Akamulu, 25,000 on. So, able to Libya. But Anambra State, I cross one Asaba. Strict warning and now one. Not whenever I know, money law and the government to obey ya, Makaija and Gas 6 years. Don't cross Asaba. Makana one after cross Asaba. And he get license in the medical board. Nanko Bogodo. He get license, he make screening. Malefena allo. Malomo in a base. Coin a bala. Amalefena allo. He said, I walk with the bog with I won't want to say I go with in a big walk with Ibn Wadibia. I won't tell you all way by a go away. I did experiment. Because then I pour not support of crime on there. But a young mother of Wibo, it was only without a law, which you know we will aspire. Only I was the Abazonia war. You deceive when mother saying you got the issue. So then you will know rubber. Tiana can't knife an egg. I'm a tie. Rubber Tiaja. No, you don't work. I'm not only going up was young, better to Togaga, or dear she. A bobu, you doesn't get like one wine. There is a gaga for one giggle. Here I just go up on your ass and Madagascar for one giggle. Also, that, or in our boss, I'm a bengy good. Ah, what dibia? Quite low where you. Yes. Because I was thinking Abu and Yogwe. They full rope and get dodgy and get more way nada. Get the yakan easy. Also, one under the Bakata, you have a rope. Yeah. He booked the rope, both 200. Oh, we'll buy because expire. I was thinking him Lawan, Elawan. Ah, I'm going to see what on there. Name Lawan. Maybe you Cabo wickedness. Can you get some one? And if I get Rusa again, you say Rusa. Emanega diary, you are better than maybe good. Ogun walking so I did a kill. So the highest of women in one of them give the back ayota. Aplam can even mother with table. So take by my book. So your coat accordingly. Bano. If I use more than a lawyer, boy, a potter, or that boy and apple, I did available anytime. You'll be available to key. Mind your movement. Manya go by Golumaya, Abbey, Yalam Manya. Or you told you money after baby, you your chest young. Apanankataki is making them mother. Maluleni. Malu your lane. Bianya, I can't go level up, but not to my number fake. But didn't know what since how many years? I didn't 12 years. I've been all one. I got where I'm on the fail. I say, oh, the mama say I'm English. Yahoo, with any and the Omo at all. Oh, no more bumper. If you never had to all more. Nana, Yahoo, and if you know more, I'm with the laptop, my camera on Facebook. Or govern any more memory for one. Yes,
sasị nso a na-apụ ala EFCC ebe mbunye mmadụ ọgwụ ka o jee ụmụta akwụkwọ onye na-enwere isi akwụkwọ ifu dọla n'aka ọgwụ mbunye weta laptọpụ ka o jee mụta ka apị laptọpụ ọ nwere isi akwụkwọ we are in computer world ndị anyị asị mbunye kọmputa juju oge anyị na-atụ ọrụ na-atụta ego nọdụ n'ebe a ka ga ugbu oyi ị na-akọ asịrị ị na-ata gị mmụọ bụ ụtụrụ latakwa ya anya ebe ahụ ndị ala nwepụsụ mmadụ amara nwe isi mfe ga-eri isi mbọ nwụchi m ka na onwe onye mgbu emegide ọmụ mmadụ iwere iwe soro m iwe ga-egbu igbu onwe ya onye nwanne kwanyere onwe ugwu ụfọdụ ndị emego njọ obi fa na-amakwa ikpe ụfọdụ ndị la mmafa so many of you fuck your mama yes ime unu nja niile some of you la mma unu yes maka na asị nkịta ịla mma ya inwe ego ịla nwanne ya inwe ego ịdịrọ ọgwa mma ya wee laa ya mmanya makwa na ịla ahụ mmanya makwa na ịla gị ya gbanye ya spam ajọ nwa ọ ife so many native doctors na-eme m ga-ata ya bụ mmanwụ ya bụrụ esi ọ ga-ala mmụ ya weta ha nke ficha amụ ya weta ka ibe lụọ ọrụ ya ọrụ maka na ọ dị desperate of money 22 years old boy 13 years old boy 14 years old boy na-enwebeghị aka ọrụ jugoro m pọtụ a na-enye ego ya efu anyị nwa adị asị na ya dị akwụkwọ ọgwụ awele onwe maka anyị nwesị n'ebe nna afọ ndị na-etinye ọgwụ na pọtụ na okete ka nna gwụtala gbagbuo oyi afọ ọtị tinye pasị mmadụ n'ime ya tinye ọbara mmadụ n'ime ya imego njọ ọ nka ka ndị egezi mana iwere mọ nke iwere ewu iwere mgbada iwere atụrụ iwere ebunu pụọ taa rie mana nke mmadụ ahụ nke na-agbaka bụ isi ma ije site mmadụ ya tekee such attempt ibe ala ma ya ma nwanne ya nwaanyị ya maka sị ala mmafa eweta tii etinye drọg ọgwụ ụla ewere egbe tii enye dị ọgwụ ụla eweta ọgwụ ụla agbari agbari mmafa ala si ya na ụlọ ebulu nwaanyị mara dị wiiki ụjọ makwasị m ya onye bụ onye na-eme ife anụ ọ dibịa bụ onye si ya mee gịnị ya mee gịnị yes na mitoka ife na-ekwu share video kwa anụ ya ama na-atago m mmanwụ ọ ife ọjọọ na-emesi bụ ife na-ewe m iwe they cannot recognize me now. I'm an enemy to native doctors. That's why they are planning to end me. You cannot end me because you're the one that brought me to Facebook. They paid Pastor Chukwude, Pastor Chukwude. So many people as well like it. You were fab na. Nan ma galong mo club on. I cannot join any club. Man in society. Man more about flag will never enter any society. Mba. Achorom ọrụ ekele eme yi mma okesha na-abịa na atụnalụ m ego nke chinye nka m meri ụbọchị nwa m yere ịnụ di enye invite ya ya bịa ana ịma mbakwa nwa m ego n'iru nga m ebe a were oche na-ekiri nwa m na-ete egwu ibulu anya ego bịa ka ịbụgharị wesị nga nweta ya n'ebe nwere pin gbagbuo oyi kọmọ na-abụ ego a na-anya eso ọ ga-ekwalụ m nwa m nwaanyị nsị olu ebe dị enemi achọba nwa ife mmanụ unu na-emesi ọga ọ kpatara nkwa ahụ si ngwere bịa lụ ụgwọ ịmalị na-ebu dibịa na-abịa Asaba debe akpa ọlụ nke eji alụ alụmandụ na Anambra. Don't cross Asaba with that nonsense because I take go CCTV in Asaba. Head bridge was CCTV. Traffic light was CCTV. So many of them sleep with their mother because of spiritual work. So many of them sleep with their sister because of spiritual work. Because all these children they are eager of money. They will go and drug their sister. You go to your brother's house, you drug you will be weak. Okay, sit right, Igbo 2000, boy anemia, me say region of rice, you see rasa, ole bully to tap. Ola mo moya enike. All I see you will eat tissue. Only cotton anki white. Feature amwe, feature array. Where you dibia say all go we go. Oh yeah,
onwe ebe mmụọ na-eje onye nka na ebe ka mpụta si ya na-asị from you are a failure the man from I bound you one galley by this time ọkwa na bagasi onye ichere ka mpụta ilo you are a failure otu ọkpọ maka mpụta ma amala mmanya ife ọ ga-afọ nwụra adịmala biya adịmala akọ adịmesi ife oyiso oge mbedere ndụ agago ala bụ mmeri ịbịa agbado m anya ịwọrọ m nke bịa wọrọ chimpaiz chọrọ ọsọ so abịazi gị kom bịa ụmụ nwaanyị bịa n'ebe ka m gwụ n'eziokwu ọ bịazi asomị n'ụdọ mbezi drọgụ anyị wela amụ tie n'ike were tishu a fichazie adịghị amụ ficha ikpu yi were eje nye ndị na-asụ na-alụwa ọrụ ka e nwee ego after this and done they will not get the money but that man I'm giving them a strong duty. All those things is nonsense. You will not get the money. So people have na apụala tata if I met mega halo. So it's fake bunguria. Watch them as to shout at Jesus. Holy God, this thing I've done now is evil. Because he has taken covenant oath in that shrine. Yes. Yeah, they have taken oath. Because when you go there, they will give you covenant. That this evil you want to want, nobody will hear it. Because if the police hear you, they will arrest them. They will not give you, you will say it, you will die. They will be under the spell, under the covenant. They go and do that evil. After that evil, you will not get the money. And you will not get the money. And you will still, in fact, even you will not get the money. Continue your phone. You will not get the money. And you have done that evil. Your mind will not be at rest. I'm not you. I'm from Manjatole. You better not go to the other world. Think it. He said, "Man, if you go, that's why I got to. I was a column. I promised to get below. Job Pastor Bukobi. Job man never know come with deliverance. I promised to get below. You might people know be way life. And him and I are what I got material. You issue the involved. Issue okay to involve. Issue pigeon to involve. When we find that is involved. Okofonya Kafora Banner go below you. That's how them busy. It's even that involved. So you sit down go to the even that is involved. Well, see you love no allow way, basically you be a boom way. You come on. The other thing you get, I repeat a class. Ebe ka te bele kusi bele ngebe bele nani manu ngwande na alukwana na alukolu ndị na akpọtakwa efi onye akpọtakwa dị efi mgbuo dị efi oke kwa dị anụ mekekwa ife na akpọta efi ka drink anya ma shira dị ofa fọdụ na-eti anụ na korum fọdụ ndị na-amị anụ amị waje nye mfa nne mmụọ na-edebe anụ na ana ndị mmadụ ụmụ ogbenye abịa kelusi anụ nke efe ego anya mi na-ekwukwu chi mara ntempo fọdụ ndị ga-asị nke arapụkwa n'onwe ka aka nwere kwa onye a mere ana m enye mmụọ na-enye mmadụ jerịta ọnụ nwa ego ya mmadụ moto nke onye mmadụ moto ka ndị nwere ego moto mmezuo ori ọ mewe maka na onye a mesị ka mme so many things na dibia huru dị too much alụ dị n'ime erika alụ dị erika alụ dị n'ime erika alụ dị n'ime ya bụ one na onwe some task a ga-enye yi iwere dị fere onye na-achụ ego je mee ya ka dibia mana onwere ego ga-enye nwe ọ nago ya ego wee onye ezi eduti ndị ga-eje bute isi mmadụ ịma nke ka njọ bụ ma ga-enye m mọchụarị were mmiri eji wuo ozu arụ wesị gị weje wụọ arụ how wicked ndị mmadụ dị mmiri eji wuo onye nwa arụ cops arụ were isi gị je wụọ arụ ya mere onwe nwoke ife na-eme ya esi na ịchọka ike arụ chọka isie ike ka ike gị na ebu David ka bikwara ya dị na-eje anya isigbo onwe na-esi ike so many of us know we say ogwe malụ na amalụ na fake ka nkụ original one dịkwa mana fake ka nkụ dị bụkara 1 billion anyị bisi ihe oge baa n'ụlọ ize egbe dọji ya ọ gbari ya isi anyị esi ndị agazikwana ngigo anụnụ bụ ụmụ nwaanyị ndị like ego ife onye dị nwere ego na-ahịa mekanik isi na ịchọrọ ya nwe ego ije ebe ọla ọbụla yi before you kill a monkey no before you kill a dog you go carry food put for bag whiskey tụyala ọkpụ
Tiala talk about and kitchen on the Piabuya. All that that is not good. Many boys you are seeing driving Benz, some of them sleep with their mother. So many youth that boalo. That's why nani. If you have sleep with your mother, go and boalo. So many youth na boalo, that boalo. So many youth sleep with their mama, sleep with their blood sisters, because of what the doctor told them to go and do. All the things they see, they are killing. Some of them are not because of kidnapping. Some are using because of woman pass to do time. Yes. Ekume. Yes. They will just tell you that you bring money. 5 million. And I work 5 million. And I work 5 million. And I pull 5 million and then push up. 5 million. 6 million. Even 6 million. I get it. It work. I'm mad. Come on, we'll get push up. Only with email with 2 million. You put you the bathroom. Come here, all will legal. A business in a move. Monfil will go and observe your shop. Know whether the business is moving in that area. For the area you are, maybe the business is not what they need. If you like go and do 200 million juju, you will not move. Who will come and buy the material? Is it spirit or juju? You are mad. One, before you open machine pass, you go to machine pass lane in the line in the Newi. You open the machine pass. You open the machine pass in the Newi. In the Newi. Before you open the machine pass, before you open the machine, you go to the machine pass. Before you open drug, paracetamol, chemist shop, or drug shop, you go to a bog in that line and make sure you equip your business with materials people will need. So if people are not coming, that is where you can now go and look for a native doctor to go and consult to know what you will do so your business will be moving. But all about one kiki buo mmadụ ka afia iwe zoba utula gbagbuo ngi na afia na azu come up isi mmadụ anyị ga-eje gbuo ọka chemist ọka isi mkpụrụ ọgwụ anyị na ka isi mmadụ is a sound warning. Able dibia cross Asaba with Igbo mmadụ. I will deal with you. I nwote in Asaba ngeje ụlọ amapịa ya ofu anya ịmakwa n'iso na ndị na-ele egbu mmadụ na Anambra na-ele pass were agwọ ọgwụ were Asaba Solomon nsọ were Delta State as a whole Solomon nsọ maka na anyị nwa fish out bela abụrụ ndị Hausa tanchi ubanka anyị ga-eme vision ifo akpa amụ anyị aka ya ọgwụ na akpa amụ. My network is rejecting fans. My network is reject. Cancel no you but it's rejected. My network is rejected. I'm with you. Na ma fa reject. So many people ma fa reject. Ndi ala. On game respect. Na akpali Chineke unu. Na ma ya lis. Na nwote di be nega ba nwa be Asaba bulu ajo ogwu be na ebe ko be mela ya brakatata. So na agwo ogwu ego nwote yi. Aka ntị m esu yi. Ọbara pụtara n'ime abụ apụta ngata gati anta yi suwa ya ka e be constitute. Asaba is very peaceful Asaba is very peaceful land though. Don't use what Sonu say you should supplicate or stop munite and cross here. This land doesn't need anything mmadụ enwekwa onye ba nega plan e ko be pụtara anyị bad name na this Asaba that person will die prematurely. I curse anybody not to cross this bridge with anything stupid. And I got toy. I don't want Melukwan even the Anambra, Petaquaya and Ebua. If you look at on your law, 6 years in a young mother. Only if we forge on a car boom mother. So then go take time, give us a ludo. I'm going to see condemn. What prison yard condemn. Whoever knew boom mother, give a condemn. If you need to condemn, condemn. Condemn the person. If for information, no nyabu mado, no bugo mado. The only form outdoor wall.
in 6 years. In fact, I will make sure that you try. Yeah, make sure Nigeria government wouldn't waste time on the law. That guy you man Abuja, I can't water corner. You people are messing up. I program the government. Come on about the government. Come up, shoot aside. See for an icy mother, I see why Oko. And so do go and get Bakassi. Governor Soludo go and bring Bakassi back to Anambra. Go and get Bakassi. Nja nebu boss. Nika kware nisi. Sakaba. Whatever. Nanka Kaligo police. This one have passed police work. This one need spiritual work. I need you. Oye chakwa na red. Obo ni bugo more 10 years ago. Afọ na afita red. Edebe isi yozubo. Ka alu benata. Anambra need yozuwa. Ese na emezi Jerenia Toyanga. Anambra need hard hand. Only the Bakassi. Because now this thing is very bad. That is the only thing one need even. So only the one bring Bakassi. You do a live program, Yakuo. Facebook, it's not ever. Anambra Kaligo police. Anambra need the Bakassi. They should bring Bakassi. Owó yẹn mọ̀ ẹ́ bẹ́ẹ̀ tí mo mọ̀ náà wọ́n mọ̀ máa jọ mọ̀ náà Bakassi bí mọ̀ kàn náà bí wà lẹ́jà sí ní ọ̀nyá ọ̀bọ̀nà sí ọ̀nyá mọ̀ tàlẹ́ ẹ̀ sí bí pìrìsì yẹn Bakassi ká yìí is n'Anambra cause able to be across our bridge nwa wà fún kwé na Asaba ẹ̀bí à ń lọ́ nà alọ́sẹ̀ wòtátì bí à ń wòlé láìsẹ̀nsì yìí wòtátì bí à for interview kà á malẹ̀ ẹbí isi malẹ̀ fẹ́ chọpụtara ẹ̀ n'ẹbí isi you go collect manje ma alọ́sẹ̀ yìí collect so ọdún ebe anyị nọ obey the rules and regulation ịmana ị na-alụ nke ọjọọ chegharịa jelụba nke ọma ekwusikwa ọgwụgwọ ka ọra m n'ọnụ mana nke nwata vidiyo na ụdị ọzọ ka ndị ajọ mmadụ amala ka vidiyo the evil ones na-ekiri nketa ma ndị ajọ mmadụ o nwere nọmba na-akpakarị m na fon na-akọ nonsense every time na-agọ mmụọ bụ fefụlụ agụ ka m tụba egwu nkịta ga-ala nne ya bụ ọmụma ife ga-ala nne ya bụ nkịta mmụọ bụ ọfịa mmụọ egwu katụ egwu ngị nwa mmụọ alụsị ka ngị bụ ofeke ma alụsị ga-egbu nne egbu nna ya gbue nwunye egbu ụmụ ya tiere ya nseke ị na-abịa ị na-amaja m mọnkela nne ya mọnke ya dị n'ebe ya zute nne ya na nlọ ka ọ ta nne ya ifo ya ta nne ya ga ya ta mma ya na-apụ ala ụmụ buzaga anyịkwa chọọ ife ụnụ ya alụ ụnụ nweta ego ụnụ anyị nwe ego ya ụnụ ya eticha chachọkwana ife ya alụ nkwụsị ọnwụ jesie mmiri plasị aka anyị tasịa ọjị kwụsị ọnwụ mpụta ebe eti ebe gwụrụ anya nwere anya aka ya nweta ya mbụ anya ọnụ ka ụnụ rabụ ndị na-eme ife ọjọọ dị na mara ma nwe pisi ụmụ unu niile ga-ana n'iyi ahụma ndị unu mma we never know peace till death because Igbo na-eme ndị mmadụ uncomfortable so many women bụ widow tata so of ajụ ife unu na-eme so many men na-abụ ndị nwa na-akpọ ụmụ nwoke onye nwunye ahụ widow a oyibo kalị oju m ọnụ ndụ ajụjụ expo dị allow na exam hall expo dị allow na exam hall ndị na nebe akata so many of you na-asụ ụka nke oyibo na Facebook oyibo kwụnụ mara asụ ọ na-amara mas all subject ka ị mara Maths is different than English, and we have different types of English. We have oral English. Oral English. Mmadụ dibịa onye ma ife na-akpọ oral English. Ndị dibịa ibe m onye ma ife na-akpọ oral English. Ọmanye m respect. Ara gị eji eba ndụ ọnụ na Anambra. Maka onye m respect bịa baa ụwa si m chimari ntempo for bringing on social media. We will not recognize you. We are sorry. I can use my phone and call some Ludo. But all right, Anambra State government will look into the case
Kwamali the law ndị ọ ga-reduce unu kunu wike na practice the medical and the spiritual work with good fame. And you have to go and get your license. If you're eligible to go and get your license, Madam Wanna Bay, stop that nonsense now. Madam Wanna Bay, in week, well, if you got say, Libya, any more license, na Apuala, all license again, that start game me, equally. In our one, Madonia, only I want to be never getting ego, Fabuloso. Life. When I say end the doctor, Madam One no, I want to do that, Madam One. They will pay doctors before they carry the cost. Or not the season you do it mortuary. Equal we blows, Emambung was no novel. Not equal the bill. I don't think one license here, Jenga. Yes, some of you would be on my friend there. Wheat. So if you wheat, go no. Not all the idea. You will never safe. Now we hear when I jaw illiterate. Now, but until we are Facebook, matter potassium, get out of the show. But there's a one yama. I'm very much with you. Okay? So if you be illiterate, stuck illiterates. When I'm around, not license, go for interview. And check up when you see a get of a CSC, with the lepiot. CSC, in the business, business in them. You're calling CSC. Go obtain legal license. They don't go try. Men come to Asaba. After all, come on, the government. So, no go. No, I find you about the Kobata. Asaba and Jebo on license. Okwe for them. Go to the medical board. Meet the Bogodo, Chief of Bogodo. Go to the medical board chairman. You obtain your license and go and run for interview. Go for interview. What do I even know? You don't ever saw in a located. Anchor for buying a car. One boy, but government does Asaba Yachio, I'm going to the number. You cannot mess up here. You mess up here, because someone is a land of peace. I'm not happy that India Asaba Bobo Bono. Only maybe Asaba, maybe on your. But what I for never last year. If you like, you do it for hide. One day you go die. Or here, you don't even waste time. And I'm Ramon Muna. Even never Akaja. Alcohol, hardship, poverty mentality. Nke maybe I'm not born here. Just call about a wall issue. This is the Uber and Narako bomb. Tens on I have not even again. On for Chima, I didn't tap on Facebook. I'm going to lie with the social phone. The social. One push. And I got 2 months in the field. Don't give a bill. I want to do my usual well with him. Whatever will I will pass somebody the wall. And I give we. Will pass somebody the wall and I give we. Manke mo eje bete pass wo the mortuary attendants all who be your village wo so ahun mortuary attendants God will punish all of you never such thing. You will never know peace in your family. Wabuto ozu kunu member am ozu una wusi ozu ahun na let pass ozu na ndị ụmụ ndị compose na-eme ife ọjọọ and then ebe kwa egwu ọgwa mana ife nya bụ pass mmadụ ka o litie n'ọnụ. Ebe ịrụ ọrụ mana mmiri eji wuo ozu ahụ n'ụlọ ọgwụ ka etinye nye ya laa na na-enye pawa were mmiri ife a na-enye ya na-eri na be dibe ịfụ ịma nri ya ife mmiri ya mana ọma ji nwa nye nwa were anye nwa onye ọzọ ka mmiri eji wuo ozu ahụ sị were nwa mmadụ ahụ iwe were mmiri eji wuo ozu ahụ wuo onwe ya ahụ igbo onwe ya ụchụ ị na-achọ pawa gbukwe nne ya ebe a pawa maịkị pawa gbuo iyi o nwere ma nwa anwụ dibịa ga-anwụ pastọ ya anwụ ndị ọpawa maịkị ga-anwụkwu ife ndị gwa m ekwurọ ọchọ ga na-ewu n'iwe and iwe ka m ji agwụ nwunye gị ọzọ ntị ejugo m anya afụgo m ife onwe n'egodo ka ọ si egbusisi ndị mmadụ ka ọkụkọ anọ na ebe mọzọt na onwe kampụ wadebe onye anya manslọta
ọ dị mma ihe gị na-eme ifu oyi ya na-atụ ya n'ahụ dị na-eme mmadụ ibe ya ife onye a na-ebe akwarasị gị biko etufuo obi iwere obi mafue obi ekwe be mmadụ ibe ya mma n'ọnụ bee ya n'aka bere ala gbugide ọ dị mma nwere obi ntụfuo maka ego nke ụwa ife ọjọọ na-eso ife ọjọọ ana ọ vidiyo nụwa ga-ewu n'igwe mụọ mama vidiyo nụwa ka m wee mee ka m wee plizie mmadụ na mmadụ bụ ọyị m ma ọ na ama m na onye na-eme ajọ ife na-agbakwa nkịtị ka mma m mee ekwupụọ m anaga na ama m ikpe ekwupụọ m obi ga na-apịa m ịtalị na ekwupụọ m egwu m dị okwu ama m na next unu ya eme mana plan ndị ga-emewele m vidiyo kpọọ Chineke gwa iyi nke na-ekwu tọtọtọ ọma nkwụsị ikwu okwu tụrụ ọnwụnwa onye na-ekwu na-eweta ọkụmokwu ọkwụsị ikwu okwu masị kpatara ọma repenti nwu ọ ga-ekwugide baa n'ime afịa so biko anyị makwa na ama sọ n'udo mana gbakwa oke ite n'ebe ife neti na pọtụ bụ oke ite anyị chekwa mmiri n'ite imefekwa ite n'ihu alụsị mmadụ ebe na-edebe ite ji nye alụsị nne ọ na-etinye mkpụrụ obi anụ ma ife nye na-emetụ na aka ite abụkwa ya ife iwe niile ife a na-eme na pọtụ abụọ sọ oke ite a na-etinye nwedịla awụla na-etinye n'ite ụlọ ha bụ eze nwaanyị ife anyị nwe bụ dibịa nwaanyị ama m nkịta na ọzọ eze nwaanyị usi eze nwaanyị that's why some of them cannot stay in husband's house want to fuck your wife was in the basa afọ na man lie was take na man lie gị ebe ya jenara nwaanyị na-atụpụrụ ọnụ ọ na-apụ ala ebe amụ kenyego eke na afọ ịmala dị agba ndị mmiri nyere dị na-edebe nsọ ihe gba ashawo so many of them eze nwaanyị they are not in husband's house but they cannot stay in husband's house because they have already useless their life. If we make it a show, na the whole estate, make it a show na gagas, make it a show na top 10, more top 10, na top 10, n'ọba top 10 dị n'express, ebe ụmụ ashawo na akwụ ndị nnukwu moto na paakasị, mkpokọ ebe ahụ, ma ije Owerri. Onwe ebe a na-akpọ CBN onwe ebe a na-akpọ yes gịnị 40 roundabout n'Owerri ebe nwa ashawa na anaghị akwụwanye ashawa na-ala ọtụ na akụ moto ifu kọndọm na ndebe a na ọtụ na ana nkịtị isi epe mpe ifu spam nwoke na kọndọm ma ndị gbasa spam tụ esowa gbanye na main road apụta amesi ife niile ike agwụgwụ ofe ahụ ụfọdụ ndị ga-eje lebeze swit na kaikai mee tebụl kwa ụdịrị tebụl a ngozi na experiment ụdịrị tebụl a kịta were rut were kaikai debe n'uche ọsị kọstọma come take one shot. I get washing and setting. I get manpower. I don't know here I have manpower. Confirm I have manpower. Before why let my door? Na codeine no pull table. Eh? Nonsense attitude there. MSC even in there. It does not always why. Takware the mother boys. Then I took a plank. Happy. Then I went bottom the alcohol. Look out this, Debbie. Now come by. It's in the 4 eye pencil. Tell the be the local. You didn't look. No one has shown any shape. They are attractive, even a millionaire. On a women, my main waters and not to the holy mother. Ewere kukumba watermelon kpoju afele buru n'isi na-ayụ egwu ike egwu akwụna okwelu ndị ọjọọ mbọ when I shower on tire you go accept people when you reject before
ana akụ gbugu na nwaanyị eze mmiri abịakwa m na nwaanyị nke kpamọlụ kebe na ekpọ ya ọrụ ke netwọk ji kpọ ya ọrụ mpa ya ọdịbịa mma ya ọdịbịa kede ebe si kpọ ya ọrụ ka efe kọrekt gị na mmiri hardship ashawo ndụ ashawo 3 years na hairdresser he take am open hairdresser customer no go come but wetin person use pedis take get dey go vanity upon vanity. Yes o vanity upon vanity na-akwa na-akụ gbigigbe nwoke bịa na shrine azụkpọba anya na ihu ọta ashawo nwata nwaanyị ụlụ alụ gbagide ga ashawo ụfọdụ ndị ejego ebe dị potassium ọ dịkwa anya dị humble to the husband ọchọba dibịa nwoke ga-emebe mentọ a na-alakwu ya bụkọta a ga na-ala ya sị onye mentọ ị ga na-ala n'elu a na-akụkọ onye ma onye mentọ ị ga na-ala onye si ya bụrụ mentọ ị ga-ala ere ka ọtọ ma na ị na-achọ ka ịmụta ọrụ amaghị na-ede ukwu yi and need ready sacrifice your push ka ọtụ ma na-acha nwoke na-agbagbu ka o wee bụrụ mentọ o wee na-agọsịsị ya ike unu jezi ịkpa ife n'ime ọfịa metụ aka n'ukwu ongozi n'ime ọfịa were ofu ọnụ eze nwaanyị kilomita fana ịkarị sket ọ na-adị izi bendan select wabịa ogbonye osi n'azụ wenye ya kwere n'okpọ ya amụ maka na mana ụmụaka kịta na-eji isi pint ọ na-adị izi ịla dịdị ọtụnye eze nwaanyị ngwa bedio ọ nọkwa bedio ngwa mentọ onye na-ala nwe ndị so many oh god so many eze nwaanyị nọ na bedi na-ala di na nke ndị mentọ wa o wee bunye ike ọla anyị ọ dị mbụ so ifu dibịa ala eze nwaanyị ebile m na dibịa ya na eze nwaanyị saghị ngadi ha nwanne inye anyị analụ maka na mana afat na ibu dibịa ọnwụ ọ na-achọ nwaanyị nwunye ego bara n'ọlụgbaga eze nwaanyị na o nwee mentọ mana ọ bụ boyfriend ya bụ onye boyfriend onye na-ala abụ onye ahụ ịka na nwaanyị onye a sị na mentọ ya bụ nwoke ahụ afat ọ dị young boy na ọgbaji ọsọ agwụ na be nwoke ibụrụ na-eme ọlụ dibịa masị nwaanyị jekwuru nwaanyị ibe ka ọ mgosi ya ọlụ don't go and meet a man you are tempting men yes ọ bụ na ịmara you are tempting men ịma mbụrụ sexy gị agbagide gashawo mara seduce nwoke bịa na ya ịmụ ọlụ ya bụ nwaanyị gatị na-abịa mọrụ na nke m onye na-amụ gịnị na-apụ ala chaka ịbụrụ fọt wife ụma ngarị mma nkwe ngasị gị mba gwa m meet your fellow woman yes ọ nwaanyị ibe gị ga-eje miti ọ nwaanyị ka mgosi nwaanyị ibe nwoke a mgosi nwoke ibido nwoke mbe homo jidere nwoke ibe kpọsazi ya ike nsị ya alụ dị hapụ na ife alụ ụzọ eze ji ọga dị nso ogoro ha briji wee je okwu isi na mmiri wee je okwu ụsọ ọkwa ọdụ ahịa dị alụ dị na spiritual room anyị nwere eze nwaanyị ama m ife na-agba eze nwaanyị gbukwu na ebe a ebe a na-enwe bụ nwaanyị ọrụ mmiri nwaanyị dibịa nwaanyị dibịa nwaanyị nwunye ya na-atụ na eze nwaanyị ka ọ bụ ị ma na ngwa bụ foolish man because na nwunye ya abụrụ eze nwaanyị nke nwa abụzi agịrị eze emumu nwunye ebụrụ eze ebụrụ house boy a meji afụsọ mere ndị a na-akpọ onwe eze nwaanyị bịa dịfa na-egbu anụ na-akpọta anụ ọdadị ọrụ bịa ka anyị nweta ego ifunụba ego mbụ nwaanyị asị gị kpọchara anụ na-eyi ozu yi ọ na-eko na ọrụ ma ya nwa ọsị gị bịa anụ nke efi na-emebe anụ maka anyị ma ọsọ nọ nwaanyị na-abalị ịgbalị ikwu client na-abalị ịba bụ nwunye nta Peter mee n'ife ọsọrụ titles ị na-achọ m ọnụ Emeka kwanyere onwe hapụ maka those who are advertising and do not have work because they used to do divide and share. Anybody that took you to the doctor house through Facebook to advertise, when you go to the house, the doctor is charging you 200,000. It's giving a person 100,000 naira and collect the other one. So, because they don't have work, that is the means of their living. Because lack of job and laziness.
is where they can achieve money. They are advertising for kill and divide. That's why you cannot see anybody come on camera in my face. If you want to advertise me, I will advertise you. Ask them, they cannot come because I'm stingy. I can't give them any shishi. It wasn't camera enough. I never on camera. They have already told me, I want to come and video your papa. And I pull in a video. I want to come camera. I'm can't. Why you go video me? I'm not a camera. So all those things careful. They are doing business. Divide and share. Shared by me. No, the baby about a camera. I didn't hear. But I go me. I didn't have a percentage. I got a client. Because they are the one catching client too. I got I'm a man earlier. I'm a man earlier. But it's about 1.5 million naira. Any cameraman 500,000. Only 1 million naira. So because everybody will live with on only live with us and what is the wine? I'm going to wine Dibia wine. Why change that thing when I go with the wine? Okay, I boys and wine. Some of them cannot get married because they are too pompous. And for more on Facebook, I don't know. I'm surprised and disappointed. I'm disappointed. Una no more about Chimaren cast your already at Facebook. Unnemezi go was in the animal. Ricky, Jesse, Tony Papa, I used to be your fans, and you are always because it's right now. I'll tell you cancel. NY fans from ever. Mano Igbo, onwe Igbo ngasọrọ ya ma m kụsọ nwụdụla akwụkwọ ncha. Mmụọ na-asụ ọrụ English. And then John so I'm also with academy na ya n'azụ. Akwa jekpọ ma ọfịa the Englishman. Then I kwụrụ ajọ oyibo ka njio. When I'm talking with I talk English. Oh, you talk over here, over here talking. English is hard to understand. But for those who enter class, not illegal students, that is watching me, some of them are illegal students, and then I'm around. That's why we claim no one. I'm Bamali Shawama. Bacteria. I found Buib. Shawama again. Now I'm Banya. Nekonan may be nothing can do Shawama. You go off. Shawama, and I want more one which. And I want Shawama. Yes, I want more than yeah. If you let me go. So fans, because whenever I want you to pass the banana, some people didn't know what you go over. Hey, I forgot me. First, although I will not blame you again. You did well. God bless you. You want to stop crime, but please get your death penalty when you're going mad on a number. I've confirmed on your book mad. Because it's not him 6 years. 6 years in Nigeria prison for 3 years. All day and night. When I go, all 3 years. Or straight 6 years. 6 years, I am getting one. When you go, come on, TikTok. Will you do me TikTok? All when I prison, oh, you get in prison. Whenever I have TikTok. Ijo, unbelievable. Unbelievable. Thank you very much. My viewers, my phone number is 080 324 090 37 I love all my good fans. Those who share this video, God bless you all. Those who don't share this video, that have evil intention.
Thunder gbagbuo na ebe ọmụ bụ chimare ama na onwe m ndị ilo mana Igbo dị bad obi Igbo plan set him up ọbakasị mmadụ Igbo dị egwu mmadụ enwenye mmadụ ibe gosi nwa m kamera ga na agba afa ka ọ bụla bụ fake mụ bụ ọfịa onye bịa base na Igbo fake bụ fake n'obi wee bịa nwa fọbụla n'ime ga-eme ga-abụ real ọkwa onye bịa n'ebe iburu ife ọjọọ bụ obi bịa ọ na ka mmadụ bịakọta n'ọchị ịbịa bụ NMM oge ji n'egbe bịa jide mma ọkwa so onwe ka ọbagide n'ebe akata ọma nwa ifo plan o ji ọ ga-atụ n'ọbịa ịghọta onye na-achọghị kpọ ya asị ga-enwere ife ọ ga-ekwu ma ime mma ma ime njọ ga-atụ n'ife ọjọọ ka ime so if you know you're a native doctor and the Anambra could not be able to condole you, come to let me give you work in my factory. I go boy and get past that. So no dedicate. In fact, I think I'm a video cast special on to it. Malo na Igbo dibia. Na if you are soludo nkosi affect ya kama ọ ya abụ na agụ ugbu nke na ụmụ yi maka anyị mana ego niile debe ka ya sa ọ bụ na ọrụ kwụsị ịbịa bịa ka anyị employ ya na pịọta factory m ka ibube mmiri ka enwe fiji atachi ọsa nke nji bụrụ onye Igbo obi dị m mma mana gbasaba na nche ofu factory boy ma achọ ma onye wọka achọ were ụzọ gbawa ya amụ zere ife ọjọọ and ịmakwa na Igbo dibịa na-eme ife ọjọọ ifugo briji a bandere ebe anyị nọ n'ọdị ya soludo advice m ga-enye gị ịkpọta bakasị jee na Aba ka ihe ghara enye ndị bakasị kwa bịa na Anambra kwa ihe ndị egwu ụdị mma ka kesi alụ benata ka ụta dat ekpekube egwu ga na-eme ikenekwa ụmụnụ shie nụ vidiyo anụnwa ka o luo soludo aka tagi alụ gọvanọ Anambra steeti dọchi ọnọrebụ Chimari ndebụ na ọnọrebụ na-akpọ His Excellency ọnọrebụ mara ọnọrebụ ibe ọnọrebụ na-akpọ His Excellency ka ọ bịa n'ụlọ ọnụ ọnọrebụ ka onye bụ ọnọrebụ abụghị ọnọrebụ asịsị ọ dịgo na akwụkwọ ma nke nnukwu ma nke obere HON edegolo m ya honorable forever. So only when they were wasting not good I cannot use my money and buy king. When if it is my time to crown as a king, I will be a king, not by my money or by giveaway or by doing so as you like me. Many of you that's watching me do not like me. You may hate me because what you have from people. You may hate me because what you had from them, and you know I have enemy. Tag Alamundi and the man they got tagging the tag Balanfa or Chima, even the Kubu guy. Or I have no more than before. See how about it, and now with the woman and the mother. You be my if they go wickedness. Take Amunsu Boy and talk about Madi Ban Kome. I don't come on a man is only for one Zulu, they have one door now. And come on, is Zundum, Mother, is Yuri. Is all the boy. But even now, one come out time with peace, no one. I'm for peace, none do need.